okorobịa narịtakwa na ọcha ha atụ eze mmụọ na ọkụchịta ha eze mmụọ ụmụ mmadụ si onwe n'isi ekene m masị ụwa ka onye Chama Pharmacy Nigeria Limited 46 Hospital Road Aba ekene Dr. L.E. Uzoma ụmụ nkwọ mba anọ olubene anya aka m na-ene gị kwa anya aka m na-ene gị na-esokwe nje atụghị aja na-esokwe nje atụghị aja nwoke si na ị na-eme si na ị na-eme aja na igbu onye nwanne gị nwaanyị si na ị na-eme si na ị na-eme aja na igbu onye nwanne gị ị na-agọkwa agụgọ nsị ị na-agọkwa agụgọ aja n'igbe ọ bụ na ị naghị eme na ọgbụgbọ na-agụ agụgọ si ndebe anyị isi dị ya n'ọdụ ya na ọgbụgbọ na-agụ agụgọ si ndebe anyị isi dị ya n'ike ya na ihe onye maka o ji akọ na ihe mmakwa ka m na-ekwu na anaba anyị dosoro m hụba egbe ihe a karịkwa na nwe ekene mbetiri iko nne ereji nke mbụ n'isukwu atọ ụmụ okorobịa bịa soro m kwugo ji ọgụ agbọwa onye ka oto buru ka nji ebe ama m ihe nji ete eme ndị a karịkwa na nwe ije anyị na-emeri mba ọmụ ka anyị okorobịa ma m ihe nji ete eme ya bụ isi bụ ka a na-elie ya ihe mekwe nnụnụ nji ebe akwa anyị ji anaba n'ụlọ ajụjụ eji ọmachi igwe mgbe ọgwụ nke mpụ n'ọlụ ije bịa nwaanyị agwana nkụ na ụlọ ka ije jụọ ndị ụlọ ajụjụ maka na ịma na bụrụ nwaanyị tụrụ ọgwụ maka na nne ujide si nri na agụ ji emekụ na ụmụ gị isi okotoko n'ahụ a orubekwo ya ka ị na-eme onye ọma mbụ na-obi onye ọma m nke m fụrụ n'anya onye ọma mbụ n'obi ọ bụ n'ụka isi eme ekele nka nkọ na isi tiro gara anyị benze wisọbịa ekele steris ọkpara nne eze nwata ike olubene ekele jambasi aka na ọbụ na mba hụrụ n'anya na 58 Market Road Aba onye ọma mbụ na-adị m onye m nje manue o nwere ihe na-ese okwu ọkwasa ajọ omume n'ịsara m n'ihu ịmụcha m n'azụ ichekie ya ajọ ihe ịrịcha ya ajọ ihe inenecha ya ịmara na ọjọ kakwa onye ọma mbụ n'obi ọbụdụ ka isi eme onye nna gwa ha sị ha na-eru anya na nna ha chọkwa ụlọ ọkwa bụ na-ekwesị ibe na ihe na-esere anyị ụlọ echekwa ha agụkọ mụ na Chineke ghọta nka mbara uru ịnabata na enyi na-agbaghị mkpa na ọganihu maka ụlọ amaghị na ọ na-eme nwata dị oke ọkọ gbara ahọ ọgwụ eze ka ude na ọrọba ya anya mgbe ọ na-eje eze ka udene ọgwụ ọgwụnaga na ọrọ ya anya onye ihe ọgwụnaga na ubere ga anụ ebere ya nakwa na arịta na nke akwụkwọ na aka ọ bụrụ ebule mmụọ ihe akarị ike mee ka ọ bụrụ egwu ka anyị hụ ya n'anya sinụ ya na ntị mgbe a jere be ha n'ugbo ka anyị mara ndegwu nde nakwa na arịta na ike ji nke ahụ a na-eje ha anabata na eke ndebụ wakọ n'ije adịba atara ugbo onye zara skulu si na-asa n'ugbo na-abụọ aga ka isi eme
si ebi ndụ ijabu na-egwe maka na iwe ojii chagara iwe ojii jighara na o ji atụkwara gị njọ mmiri riri enyi kemgbe na-arụ akwa mgbe jụwa mba ije na-awụ awụ ka ọ bụ ofufe na mba ọgbakarịcha na-abụrụ oke ekwe wee kụọ tiko n'obodo anyị jee n'obodo mara ihe ekwe na-ekwu n'obodo anyị jee n'obodo mara ihe ekwe na-ekwu ma sị nwa nke ọha bụ ụjọ nọ ya n'ime ọkụ osiri mee ọkụ osiri mee ọkụ osiri mee ọkụ osiri mee ekele mgbe ama akpa nke o si mee akọrụ egeruo abịa mara ka o si mee otu aka ekele mgba na-agba m oku n'ọgbọ ejemejeza ya n'ọgbọ ekele mgba na-agba m oku n'ọgbọ ejemejeza ya n'ọgbọ ego ọkụ na mgba na-agba m oku n'ọgbọ ejemejeza ya n'ọgbọ n'anyọrọ ikpere a na-anwụ egwu janụ nnera bịa ganụ m n'ọgbọ ọdụ mma na-agbarụ m ekpe ya gbakwa n'egwu ụta na-agba ọdụ mma na nene m na-egwu ọ ga-elu ugbo ka ọ na-elu ọkụ o siri mee agụja gwanọzi n'usoro nke na-egwu Wiscar Daddy for the river. What one no man? akọrụ egelu abịa mara ka o si mee I don't know by the among Wakara, the one can do me. I don't have the look of your better than Banana. Modern Jango Congo, well, also. I don't know come at you of a fire bullet. I came with Diego, no better than Banana. August, remain. akọrụ egelu abịa mara ka o si mee ya bụ ruo na ọgbụgba ọgbụgba ekene mmadụ Joseph Obuka nwa ndị amatụ nwakwara ekene mmadụ ọmụegwu okoro agụ iyi ọnụmana aka ka ọ na-emesi gbara abịa nwoke tozu okwu obe na ndo ọbịa nwaanyị ka obe na ndo ọgọrọ mgba akpọrụ na ya baa na 2088 ọdụnaka mbụbarị sọwetekwa ka ọ baa m ntị maazị ekwughị na oruche mee ka ọ bụrụ ekwu ekene m okodu ụgbọaja onye uche ọnọ n'enyi nwere ihe ji ekwu ego na ọgbụgba ụmụ okorobịa onye anụ ha ya egbe n'iwe na ọkwa erigbo onye ikike ana n'aka aka ekwe na mgbasiri kwarụ na ọgba ozizi aka ka aka gbaji aka ahịa wee zụ ọnụ mgbe na-enwere ọdụ ọ na-adụ mma na-ekwu ekwu a na-eme ma ọ ka na-ekwu ekwu a na-adụkwa ike otu onye nna ji asụ ụmụ okorobịa onye na-eji esi ọnwụ ike na-aja mberede na onwe mgbe dịka mgbe oje bụrụ ya ihe ya mere mgbe ụfọdụ agbaka ekwe na-agba dịka ọgbọ ya na ndụ ọgbọ ya n'ọnwụ omenka nwa eze ị na-anụ ka ọ na ha nwoke ji esi kpọrọ nkwu ekwu okwu oke igwe iro omeghị ụzụ nke mbụ na ndị amazụ ihe emenedo nwa titere nwa ndị eji etitere mkpu maka arịtagwo na izu eke ndị ahụ ahịa na ha eji hazụ nke ndị mmụọ mmazi ụtọ bụ igwe rube ga ezọ n'ebe a ajụjide gụọ Emmanuel akwụọ n'ụgwọ nke mbụ na ndị ejezie